Koguma biro were no wete nugu no chanja Ọnịcha Maria Aba otu akelu wasiri boraya ụfọdụ na-eje eje ụfọdụ na-ala ụfọdụ na-azụ njọ ụfọdụ na-azụ mma ụfọdụ n'ụsụ ahịa ụfọdụ n'uru ahịa anya zụmara ya ụwa ihe onye zụtara bụ isi naanị ya anya zụmara ya ụwa onye zụjọba ya oburu ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya zụmara ya ụwa nka anya zụmara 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 ya ụwa ihe onye zụtara bụ isi naanị ya anya zụmara ya ụwa onye zụjọ akpa ya oburu ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya zụmara ya ụwa nka anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara ayo anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara onye nna ya ukwu dinyere ya ga-azụwa ya ọkwa mgbe ọ lọtara ya agaghị ngụkọ ịzụta mmaleyi ị nwere oke gị ịzụta njọ ị nwere oke gị otu isi zụta ka esi edu gị n'ahịa otu aka ahịa ụwa si dịkwa anya zụmara ya ụwa onye zụtara bụ isi naanị ya anya zụmara ya ụwa kpachapụkwa anya n'ụdị n'azụ